omenala Igbo gwalụ ka mmata ọ bụrụ sọsọ Anambra iche ozu nwaada ada atọ na mba ozu nwaada ada atọ na mba ozu nwaada tọnụ na mba na-agwa ndị bebe ava onye elulibe nne ya na nke ị na-ekwu na a sị na ọ na-abụ alụ gba arọ ọbụla omenala ndị be anyị emebegokwu otu anyị si ekwu na-abụzi na ọ na-abụ nwaanyị nwụrụ ndị be ụmụaka ya asị na ya eni mamava na be nne ya o nwere ibe ndị be anyị na-emeli ya bifeni ya ibe ndị be anyị na-emeli ya bụ na anyị na-eje egbuli isi joko mbọ anyị ga-ejezi je gbuli isi joko bulu isi joko ahụ narazi ebe anyị na ụdị na ya ibu ozu ada ọ sị na ya ebulukwa ozu afọ ụlọ bife ebuziela ejebe ebe dị ejebezi ebe dị eje gbuli isi joko wee were isi ada anyị ahụ ka ọ dị-enye n'anya nsogbu ife dị na nke a ọ na-ekwu na dịka ka ọ bụrụ na onye enwewo ọkpụ nọ na be nne ya ife o ji dị iche bụ na ụlọ ugwu Anam na enyi mmadụ n'ụlọ na onye ya lụ ajọ ọhịa kwuru n'enyi na ajọ ọhịa mana anyị nwere ajagwa ebe anyị na-enyi mmadụ na-etolu bụ onye ya enyi n'ụlọ mmadụ na-etolu o nwere uru steji ya elu bife enyi gị n'ụlọ ọ bụ na imerụ ndị iche na obi na itoluro na steji emeni ga enyi gị na ajagwu mana Anam na-eme na abụrụ nwatakịrị nwụrụ na-ege egwu a n'ụlọ nye ya n'ụlọ ya ka ọ ji dị ka onye nwere ọkpụ nọ na be nne ọ bụrụ ọkpụ nọ ka ọ nwere n'ọnụ etunu si debe omenala unu na enyi mmadụ n'ụlọ mana onye yala ajọ ọya kwuru na enyi n'ọbịa ịghọta gị na ghọta ya otu ahụ ibe o ji wee dịgwu otu ahụ bụkwa onye ọbụla enili na aja agụ bụ onye na-anwụgburu ọnwụ mma dịka otu kọcha anyị si wee dị yes okolobịa nwụrụ na-ajagụ ka na-eni ya mmụọ arọ nwụrụ na-ajagụ ka na-eni ya agbala nwụrụ na-ajagụ ka ma ọ bụ na imerụ ndị ichie n'oge gboo ịghọtago na-ajagụ ma kịta ini okolobịa na be anyị obodo abịa nra ọgwụ ịmabe bụ nra abịa ya kwụọ fain ibi ji nye okolobịa n'ụlọ ị ga-akwụ fain mana ọ ga-abụkwa alụ dele gị alụ ụnụ ga-akpụ akpụ ibe anyị ji enyi okenye na be anyị na mkpube anyị bụ na anyị na-achọ ka anyị zete ibe avụ o melụ wee bịa ogologo ndụ maka na ogologo ndụ ka o bili onye welu onye bụ great fada great mother onye nwa ka a na-enyi n'ụlọ enyi n'ụlọ ka anyị mee ka anyị bie ndụ ka ya ka anyị bie ogologo ndụ ka ya anyị ya eniri ya n'aja ọgụ mana onye enyi bụ okolobịa nọkọta wa asidentị nwụrụ bụ na aja akụ ka anyị enyi ya maka na inye ya n'ụlọ ịma na ị na-emezi inherit asidentị ka o mewezie so ebupụ jeni ya na-aja agụ so ọ dị samten ka ọ ka bụ na be unu mana ka anyị wezieli ya na ndị be unu na-enyi onye ọbụla ma ị yala ajọ ọhịa maọbụ na ị yala ajọ ọhịa na bai fọdụfọdụ na ịnwụrụ na eji ị kwesịrị ịnwụ ego enyi gị na-aja agụ na o nwere eji anyị na-atụ anya o nwere eji bụ eji ọ na-abụ mmadụ ruo ọ bụ na otoluwe ọnwụ ọ bụ na itoluru ọnwụ ọ bụ na imerụ ndị ichie wee nwa ọ bụ na imeri ya ọzọkwa ya bụrụ na ị nụrụ nwaanyị n'oge wee nwa n'oge maka eluruo na ndị ichie so a ga na-atụ nra ahụ ruo kịta na be anyị so otu nwa ka o si wee dị o dolu m anya na mụ na gị were ebe anyị mụta bụ ibe niile igbe mmadụ na-ege ntị o dolu m anya na o nwere ebe anyị mụta mgbachagwale onye nụrụ ọtụtụ nwaanyị na be unu dịka n'ụlọ nwaanyị 10 maọbụ 7 kedụzi zọzi ya na-ala nwunye niile thank you so a married man you met them one I get a man one lawyer market up from one not even okay whatever now that I cannot conclude here because no one to look at somebody and all even in a kind of one I don't believe I have one to put in I don't want God no
some other things ọ bụ na ahịa gbara gị ya ọntele o nwere nke ịrụ nka na ogbe wee kwuo ya just like ndị ọzọ anyị na-amụta snap so ibe ya n'ukwu bụ onye lụrụ ụba nwaanyị ndị nwunye ya na-aba ya akwa mma that area na ọ bụrụ ka esi eme ọyị na ka esi eme ọyị ndị rụrụ ile ezipụba mgbe ime ọyị paratinye in fact all the officials na why you know more anybody within that year. Ọ dị mma. Ụmụnne kedu anụ nwa onye nwere ajụjụ n'ife niile akụziri ebe a n'okwu niile ekwuru ebe ọ bụrụ na ọ nwere ebe gbagojuru gị anya maọbụ ebe ị chọrọ ka e tụrụ more light